So if you see Kekana, you'll be happy. Why? Just a situation set place, a place for other commodity to accumulate because it's a definite for Are you a graduate? my. Are you a graduate? It's as if I've traveled uh, around as a let me say high institution for work doing. So along the while I interpolate some group of people, let me take it as a place of work, which I usually go because very definite and usual workplaces. Marina Colam Ogama Chokotopa kwa Dianuku Zonwa Onya Pro January this December Kogeme 5 years agenyeze certificate ka mwa kirochi wedem Onya batakwa nwa kopukwe konye nke kopuru afudo komoyo do kodam Ngwa para ejere baka oyibo ejere baka oyito ihe ni na njwe anje ka anyị na-ata nso ga m ka anyị jisike na onye nke ita ngwa na onye nke ga-efiche manya mmiri nwa ma bụ nwa m mkpa ọsamok nwa ma bụ nwa m ọ bụ n'iwe na-enwe m n'ọbara abụra m enwere n'ọbara kopu n'etiti abụọ Mwabula babo haloke na kwa mwabula babo loya ubule bula bijele baka akobula gejele bula munguru tanu bia lebu wale godi na akwachi wezu kwabu okama nunu botamu peye baka kita kunu jele baka kaza putu baka baka nuyowa adigo putu baka uwamu owe asimichileke I'm not mehem labusi. I'm not mehedim. I'm not kemebisi well Lord Chineke man. I'm not mudika. Umulem yeremunaka. Hi, still your girl Dimma and Craft. So today I came to visit the family of Eugene Ogwani based on the video that I posted the other day. That I went to Aguleri about the man that Ifanya Bala that cures mental issue. So that's why I'm here today. Something came up and I was called to come and visit that they need fans out there to help them and sort out. So that's why I came to visit them. So it's better we hear from them so that we know why they invited me over. So let's hear from them. Okay, sir. You first of all introduce yourself to my viewers there. I really thank my God that the Lord have touched our men to come and hear from us. So, Mama, can we have bidoro Mbi ha bidoro mewe o ha niile ka ofoni. Nke mbụ na o finishiri secondary school. O gụchara secondary school 2013. O wes na no muchori ego ka we ba police college state poly Adamawa state Numan yo niile mu from na o nwetorozo onwe mburu eje na drug office Yola Adamawa state anyị nọgidere ebe ahụ 8 months if na ha na ebe 6 months anyị reko ihe niile anyị bụkwa mgbe nna chetara azụ ihe na-ebe ọdụkọ kịta ka anyị bidoro n'ebe a anachekwa azụ so anyị nọkwa ebe ahụ ofu nwanyị ndị akpọtara m na ebe a ofu nwanyị wee sị m anyị naba anyị je gagharịa ka anyị mara ihe na-eme ụmụaka m asị na m jewe Lagos ka m jebe n'ụlọ ekpere from Adamawa State anyị gawakwa Lagos ebe a nọ ebe a 2 months ebe a m nọ nwe anyị na-eri ebe a ekpere nọ mgbe anyị mechiri ekpere anyị nọrọ ekpere 7 days ebe a mana 2 months ka m nọrọ ebe a ka anyị si ebe a na-anata anyị rute na park ebe anyị ga nawa
ọsọ mba na agakwa narị ya again na ofere ebe a ka ya chọrọ ihe ọ ga-eme ka ọ chọbara ihe ọ ga-eme ihe ọzọ m furu ise kopụ nwa ahụ ebe ahụ ihe ka azọgidere nwa azọgide ka a na-azọde nwa ahụ ka ọ dịka nke ga-adị mma nke nwanne nwoke obido nke nwanne nwoke ebidokwa ịma ọzọ ma nke nwanne nwoke nke ọ tọrọ ka a naghị azụ ma nke ya nwa ọ naghị enweta onwe nwanne nwoke a nke ọ tọrọ bịazie dịka nke ihe nke ka njọ onye nke ka ị ga-ebu ka onye nke a ka ị ga-ebu ụmụaka na-ebe nu mwepụtacha niile uvu akwụkwọ kwesịrị ije ofe na-ajụ m sị m nwa m ọkpara ọbagodi yunivasiti si ya onye okwu yunivasiti ka ị na-ekwu ka onye ịzọ mmadụ anyị jechekwa anyị natakwa ebe a afụkwa ka ọ na-eme okopụ anyị sị ndị mara sị anyị jekwekwana ndị omena anyị nọgide ebe anyị nọgide wee pụtakwa ihe na-ebe ebe anyị jegide last 2019 ka m kpọrọ je ebe anyị jere na Nsụka anyị n'ebe ahụ 2 years no this 14th January ka anyị si ebe a wee pụta 2 years and 14th January ka o mere 2 years and 14 days so ebe a ka anyị nọ a na-akpọkwa m nọ mbịa ka m kpọrọ onye nke ọzọ na-ebe na Lagos ke nọ Lagos ama m ya anyị ga-ebe onye nke ọzọ na-ekopụ so anọkwa ka na-akpọkwara onye nke ọzọ so nri afọ m ivuru nri anyị ga-eri bịkọ na anyị ji wee kpọpụtara onye ka ọ bụ na ọ nwetachego onwe n'ebe ha nọ 2 years mana ihe niile anyị ji n'aka agwụgo ihe ivuru nri adọrọzọ ọgwụ ha na-aṅụ ebe ha ṅụcha ọgwụ sef ọ na-ebugari the boy and onye na-enye ha ọgwụ so onye ọbụla na-eri onye ọbụla na-aṅụ ọgwụ a gbaa mbọ rijuo nri afọ so ebe a ka anyị nọkwa ebe ahụ a na-akpọkwa m onye nke ọzọ nọ anyị chee ego ka anyị dịlete onye nke ọzọ na-ebe ni ka a ga-ekwe okwe ka onye nke na-ebe ebe a na-enye ya anyị nọkwa gama wee kpọkwa m sụkwa m na nwa m nke ihe ịtọ nwa m nke ohita bụ onye anyị ji nwere hope ihe niile ma anyị na-eri ma ya anaghị eri ma anyị na-aṅụ ma ya anaghị aṅụ chetakwa onye nke ọzọ nọkwa Lagos ebe a nso onye nke ọya anatakwa onye nke ịtọ anata na anyị ya na-eme m maka na ihe niile ọga m na-ekwu n'isi na m wee kwetara m nso emere ihe eme ka ọ wetu meso epụta ụwa mmadụ ọ ga-amụchazi nwa ọ gaghị eri aka nwa ihe ka m nata ka m na onye afọ na anya na-ebe ọbụgo almost 5 years m na ya na-afọrọ ebe ọ na-amụ marin na ka ọ na-amụ ọ ga-amachọkọ tọpụ akwa dị ya n'ukwu wee zụọ nwa onye apụrụ January this December ka ọ ga-eme 5 years a ga-enyezi certificate ka mụnwa ka iru ọchị wee dị m onye abatakwa nwa kopukwe ka onye nke kopuru ọ na-aza ekwezi njite na ọdịzi ka ha sị na ị na-agba ọsọ ị na-asị nwa gị bịa ọ na-agba n'anya gị na-abụ so n'ihe m na-afụrụ ọnọdụ m na ụmụnne m na ụmụnna m since m ji wee maba ihe n'ụwa ma azụ nwafọ onye Igbo afụbekwa m onye ọdụ ka ọ dị Gbakpara enyere m aka oyibo enyere m aka oyito ihe niile anyị ji aja ka anyị na-ata nsọ ga m ka anyị ji sike n'ọgwụ onye nke ito a ọgwụ na onye nke ga-efiche mmanya mmiri nwa m bụ nwa m ọmkpọ ọsamoku nwa m bụ nwa m ọ bụ na iwe na-enwe m n'ọbara ọ bụrụ m enwere n'ọbara kọpụ n'etiti abụọ nwa m na-agbaba ọha n'oke ihe na-akpọ nwa m na-agbaba n'ọhịa ụmụnne m na ụmụnna m nyere m aka m na ga-enyere m na m gwụrụ taa m bịa lie m were gold akpachi wee kwa m ọkawara unu gbetara m mkpe enyemaka kịta ka unu nyere m aka ka nzọpụta ụmụaka maka n'ihi ụwa adịgo m too much ụwa m onwe emume asị m Chineke ọ bụ na mmehie m ọ na mmehie ezinụlọ m si ọ na mmehie di m ọ na keme m si wee lụọ dị Chineke gbaghara m na afọkwe m ụdị nke a ụmụnne m nyere m n'aka ebe aka unu ka m chọrọ unu nyere m aka ụmụnne m aha m bụ Ijun ụgwọ anyị ama onye Enugu steeti biko o nwere ihe m chọrọ ikwupụta n'ebe ụmụnne nọ echekwa o nwere m ụmụaka na-atọ
ofu bụ 28 years nke ọzọ bụ 25 years nke ọzọ bụ 23 years. Ọ hapụ na eziokwu ụmụaka nwere ha na-asị gị ihe na-eme ha n'isi, emechiezi eziokwu anyị na-ebugharị ha since ahụ wee ruo taa. And nke ọzọ ahụ bụ etu ka anyị si bugharị, agachala ọtụtụ ebe dị iche iche dịka mana Yola ebe ha nọ, mana Lagos, mana be anyị ebe a ka anyị na-ebugharị ha. Emechezikwe nke obere a eziokwu ọ mụrụ marine engineering na Lagos ka mụ na ya nọ. Na 28 of February January a ka a na-adọka ndị niile ya na ya nọ ebe ahụ asampodo, ya bụ certificate ndị lụrụ ọrụ ebe ahụ na Tinker Island Lagos. Nwa a na-anọkọta n'afọ ihe dị iche iche na-arụ ya. Nke a ji welataba ụlọ ka anyị mara etu a ga-esi mee. Eziokwu ụmụnne, etu ka anyị na-agagharị since ahụ o nweta na o nwere ebe a ga-eje, ebe onye nke ọzọ bụ 28 years 25 years and 23 years ọ rara m ezigbote ahụ ije nweta ezigbo dị ka enyemaka ego iduha aga ebe ahụ. Nke bụ na onye nke bụ nkwu ikpeazụ nke mụ na ya nọ ebe a na nke anyị na ya nọ ebe a na ọ ya bụ onye mere marine 28 Jenụwarị ka akademia ga-apụto ka m siri kwu, alatazi ihe enyebe nsogbu. Ọ bụ na a ga-ebujezi ebe a ga-agwọ ha. And ebe ahụ eziokwu ụmụnne, ego ebe ahụ eziokwu anọzụ m na enwere m that money. Ọ bịa ka m ji arịọ ụmụnne onye ọbụla Chineke metụrụ n'obi ka ọ gbatara ya ọsọ enyemaka ka anyị wee zọpụta ụmụaka, maka onwere mmadụ ga-abara uru, ọ mmadụ ka ọ bụ. And enwere m olileanya na Chineke nke bi n'igwe agaghị ekwe ka ụmụaka laa n'iyi. Ka onye ọbụla onye nwere onwe nke buru ibu, onwe nke dị mfe, na Chineke na ga-agọzi onye ọbụla n'ofu dịka enyemaka onye ọbụla sịrị dị. Toonu Chineke anyị. Abịa n'ihe ikwu nkịta isi na ha dị mmadụ na-atọ, ka ebe mmadụ na-aba ahụ mmadụ na-abụ ofu onye pụrụ apụ na onye nke ọzọ ka nọ Lagos enweghị m ike ibulete nwe due finance. and the team ka na-eme ebe ahụ. Ọ ka na-eme ya ebe ahụ. Enwere m ego m na onye nke ahụ elata, na anyị na-ekara iso lata na onye nke ọzọ apụ na. Alright, okay, what's your name? My name is Emmanuel Eugene. I'm Igbo by tribe. I'm from Enugu State. I schooled in Legacy International School, Adamawa Yola. So I graduated as in this year. That's making 5 years of studying marine engineering. You study marine engineering? Yeah, marine engineering. So peradventure this year was 28th January. That's the year I will make my 5 years. So that was when you're supposed to graduate. Yeah. So definitely at a point I can see lapses on the way. So please my society, I want you to just contribute to my family too, both in financial activities and also otherwise. I'm very sure if you do it for me, I'll be very happy. Please, I'm begging. Okay, I'm done. So this thing that at times you don't know when it happened. Yeah, it's obvious, but I'm pleading to God that you should sustain me up, so that it will not happen again. Yeah. So we see the talk. So the second person can't come back. So I can't say we hear from two. So bros, what's your name? My name na Dimma Arts and Crafts. So what's your own name? Ma hold on for you so that I know the. My name na Obi. Your name na Obi? Yes. Your problem? I'm actually from this place. From this place? Yes, that's Enugu. It's around Osaka town. Yes. And I've been also several allocated around the area. Besides, along to my attended works and other activities which have kind of
annual duties that has to, be part of help, and also source of commodity because of usual basic achievements and the rest. So meanwhile, I'm also solemnicated, in this place, mainly, because of some of the endeavors I've achieved and feel like to uh, opportune to uh, make them as my, you know uh, deliberate things which I will easily use for sustainable and Okay, you need something to use that will sustain you for yeah. your own way. So like I Like take what? Like what? over. Though for now it's very very important. I'm quite fortunate, Mm. just because of the issue I got this place as opportunity for, you know let me see, things that will gladly make me feel joy, feel Mm-hmm. relaxed, and You need something that will make kind you of, feel joy, relax, kind of. I don't understand. Okay, so what yes. is that thing that you want? Just tell my camera that thing that you want. What? Though it's keke napep now. Ah. That's where my mind strongly believe, Okay. But if I'm to be asked somehow, I've already occupied several places of my joy. It's just because opportunity that sets meanwhile for, let me say, catering that accommodates me for benefits. So it works very very well for me, and I feel it's very very interested for me to happily like it. So it forwards mainly for the keke napep I demanded for. Demand for keke and pepper Yes, that will be riding so that you'll be getting joy. yes, now Okay, so if you see keke and pepper now, you ride and be happy. definitely. Okay, okay. Obina said he need keke and pepper. That keke and pepper will give him joy if he rides keke and pepper to sustain your living, right? Yeah, That's what you said. definitely. Okay, remind me that your name again. Obi, you can call me Obi. That's Obi. if you I can answer. Obina who? Ogwany. One. Wow. Yes. So what's your native name? Your other name? So English name? that will be still okay. That will be still native name, Your Yeah, but English English name. name, Your English English name, name. miracle. Kwame. Kwame. Yes. It's miracle. Abwalem. Miracle. Yes, now. Okay, Kwame. Kwame. So if I Just call you Kwame, you answer say it like Kwame. that. Yes. And if I call you Obina, you answer too. Definitely. Obi Kwame. Because Is that one okay? definitely. Because that's my other native name, Native which name. I can be, highly demonstrative in, you know, answering it as part of an able native name, because I've so much been with it. Let me take a while of representation with such name. Alright, Obina. Thank you very much. So I came to visit your family today and I'm happy that I met Obina Kwame today. And Obina said he want keke. Keke na pepe. That keke na pepe will make him happy. And my fans have heard you already that you said you want keke. So thank you for welcoming me into your house. Hmm? Let's see what will happen. Let's see how we can get the keke. Right? So if you see keke now, you'll be happy. Why? Just a situation set place for other commodity to accumulate, because it's a definite for Obina, are you a graduate? my. Are you a graduate? It's as if I've traveled uh,
Ablown as a let me say high institution for work doing. So along the while I interpolate some group of people, let me take it as a place of work which I usually go because it's very definite and usual workplaces. So that place I travel most is the place I situate for you know my annual job. Then Then, yes, okay, yeah, that's nice. Alright, so maybe next time I'll come and visit you again, yeah? I'll come and visit you again next time so that we'll discuss where. Hmm? So that we'll sit down, gist, we'll talk about life, talk about things that are happening, talk about a lot of things. Sure, you'll be happy. yeah, You'll be happy if I come and visit again. yes, Alright, so I'll come and visit you one of these days again, yeah? okay. Alright, thank you very much. Okay, so based on what the family have said, according to them, they have this issue that the three children, he has three children, that three of them are having a mental issue and that they need our help. So, when you have three children, it's not funny, you have three children and three of them are having mental issue. According to them, they've stayed 2 years in one of the places where they were treating the other person and they called them for the other person, and right now the other person is still in Lagos and they can't even afford to even transport him back home before this other one that's supposed to graduate January had the same experience. So anybody out there that can help them, no matter how little it is, any amount can go a long way for the man to take them to Anambra, that other place that I posted, since we have solution, so that he can transport them there and also afford the bill as well to pay for the treatment so that they can be able to treat them, so that he can have that joy of family. It's painful. We have three children and you cannot smile because of issues behind it, mental issues. So anybody that can help them, no matter how little it is, please just help them out. I will place the account number on the screen there. So whatever you have that you can support the family, please you can send in there and post the screenshots for them to see the evidence, please. Anyhow you can help them, no matter how little it is, it will go a long way to help them. Please, let's revive the family back. Let them have that joy of familyhood. So please, anywhere you can. So please, I'm begging. Thank you all. I love you all. I love.